Nai Mbedike na-anọ na nke ịkọwalụ ebe ọzọ anyị chọrọ ka anyị metụ aka bụ na ife gbasalụ ebe ego debelụ na akwụkwọ ọ ya amasị ya ebe anyị nwere ohere anyị na-aga ịkparịkọta tata ka anyị mara kene ebe gị na ebe ijedebe n'ihe gbasara akwụkwọ ọ dị mma ego gasịrị ọ dị mma ka m bido na Zaria ebe a ka m jere akwụkwọ na Zaria na elementary school nya ọta akara ebe anyị si wee bido ngụdebe na 1959 tupu nje St. John's Kaduna. Ọ ga-anọ na elementary school maka na papa m kụzi nkụzi ibe niile ọ na-akụzi m tupu m luo n'ụlọ akwụkwọ nka ndị ọzọ mali ya maka na-akụzigo m ihe tupu njebe ya na ịgasị ndị ọzọ na klaasị abụrụ m ibe ọ bụ na-ekweta na 6 abụ ka anyị na n'ugwu Hausa gasị mba ncha kene Chukwu blọgụ ọ na-enwere ibe ka na enye m nsogbu mgbe abụ were obi ụmụnwaka wee na-eme ihe mesie mgbe a St. John's Kaduna gụsịa na 1964 pụta solu nna m nọdụ na railways ebe a bụ ka m nọ bụ ebe ede n'akwụkwọ onye chọọ ime journalism na television ya apply ya School of Journalism and Television Berkshire, England. Onye bidolie bụ nwoke bido Ghana School of Journalism avia bụ Richard Macmillan onwe Order of the British Empire. Agụsị m journalism and television abụ ana m emesie ebido ọgụ n'ugwu Hausa anyị wee gbanataba anyị agbanatazi ya ebe agụụ ịlụ ọlụ bụrụ na redio Chukwu nyere aka nje ibe a na-akpọ interview na redio abụ ndị mụ na vayi wee jee ọ dịkwa nke onwe ka nsi wee gasịba nche wee buru ụzọ bido ọlụ nwunye m nna n'uso na ndị bi anya bụ interview rudezie ọlụ ebe a bụ agha bido nọdụ na Voice of Biafra ka a na-anụ ọgụ ruo oge anụsi ọgụ nnachieta azụ ezige m BBC jee BBC azụsịa m ebe a bụ ndị ọchasị m n'oyibo wuo m anya ka m nọdụ ka mụ na balụba ụmụaka m nwunye m dete m akwụkwọ zitesie foto ụmụaka ọ bụ na ibe a na-aghọ ebe a bụ ka nnachieta azụ emesịa nnachieta azụ azụgo m ọfụma mgbe abụ oyibo m dị nke ọkabaga aka ọfụma lụlezi ọlụ anyị na-alụ bụrụ onye isi oge FM bido owuve atọ eze ozu Igbo ndụ bụ nyanwalụ FM dị n'Enugu mgbe abụ ebe a bụ ABS 3 FM stereo mụnwa gụlụ ya Sunrise 96 mụnwa bụ onye izizi bụ director na ya emesie ndị niile na-abata Naijiria na-ege redio si na redio manarịsị redio niile bagego bụ nke dị n'Enugu a na-akpọ Sunrise 96 ndị si Germany bịa ma ndị si America bịa ma ndị si England bịa pancha achọtasị mụ na bakpasịa a na-ezite m classical music na ya bụ ABS 3 FM stereo Sunrise 96 olu oge emekete ọ na-ewute ndị nọ n'okpuru ọchịchị na Lagos ife kpatara eji ụlọ ọrụ niile
na ife ọbụla bụ anyanwụ na ya na-aga ewepụsịba ncha na ba na-eni ya anya n'olute ebe ọ ga-anụ ọgụ Biafra na ebe gbasara anyanwụ ka eji wee mee flag Biafra ọkọlọtọ Biafra awesi anyị azaz na Sunrise 96 wee kunye wee jee na nke Akọnobi bụ gọvanọ wee sị ya na eziokwu na na-ewepụsị ebe ọbụla esela anyanwụ n'ibe nne dị n'ala Igbo mana ọ bụ na m ewepụ Sunrise anyị na-aza ọ bụla akaje nsị o nwere ebe ọzọ anyanwụ na-esi awa na-abụrụ n'ala Igbo a sị m na ọ nwere kedu ibe m eji wee wepụ ya Akọnobi kpudo iru ya n'ala mekete wee tie iru tuo m abụ a na-ede etu m mgbe abụ o ji malụ mgbe Elvis Presley oge nka na-agba ezigbo egwu na-agụ egwu asị m jee zaba na ibe unu na-aza ibe ọbụla ya mere ka ya bụ ya aka na-aza anya bụ Sunrise ọ dị nke aka na-aza ya ma tata emesizie Eke steeti jebe Anambra lụọ Anambra bụrụ director of programs onye isi anọzi ya mụnwa bụrụ onye isi na managing director anyị nọrọzi ebe a bụ azọvazi ya kedu onye ya bụ isi ekpobe ekwolu ndị fada na ebe a na Anglican na ebe a ndị Anglican eriro nne mana ba na-azọ ka ibe na ọba azọbala ebe a bụ ha wee si ọ dị mma anyị ncha bụ ndị isi nọ na management anyị pụsị ya ka edozie ụlọ ọrụ anyị iwe eji wee mie bụrụ ka etisasị anyị weta ndị ọbụ anyị naba ekposasị anyị were ndị ọbụ tinye mana ebe m gbara ọsọ n'ugwu Hausa were sọsọ chaplet m wee nata asị m Chukwu na ọ nwere ebe nnọkọtara ọgbaba m aka adam ezu ori adam agba ama adam egbu mmadụ eri ụwa ma nwere nwaanyị m bili aka asị ya na onye a bụ nwunye mmadụ ya na ana m ada agwa Chukwu na ndị na-ebi ụdị ndụ na-ebi eruro nne ya na ọ ma agbaba m aka Chukwu kwe m nkwa na ya ma agbaba m aka akwataba m anya ndị na-eme ibe onyonyo si Lagos chọta m kwụọ m ụgwọ a na-akwụ ndụ m mbụ si m bịa Lagos ka m bịa n'ọnwa ebe m mmemme nje anọ m ebe a bụ ndị ọzọ chọta m ibe ebe ji achọta m bụ na balote na nwoke a mee things fall apart ya na ọbịago Lagos etu a ka m si wee wụna n'ime ibe a mgbe m na-agwa gị ụdị ego a na-akwụ ma ọ nwerekwa onye ọzọ a na-akwụ ya ndị otu anyị niile na-azọzi ka ba nọchie anya m na redio mụnwanyezie ebe Arize Chukwu adọkwa nke ọnwụ onye ka m matata n'ime ba nche unu na-anya ebe anyị na ụlọ m ka ọ bụ ezuru m ori wee lụ ya nwere onye m n'ala ibe wee lụ ya anara m bank ego wee lụ ya akwana ego m ji aka mkpata ka m ji wee lụ na ikekwe na unu ndị otu anyị arụkwa nkọ nwere onye biye dị etu a mana ọkwa Chukwu o nwere ibe ọzọ nyere aka mụta ụmụaka gụsigo mahadum nwoke 5 alụsigo nwunye enwego m ụmụ 12 diọkpala nke nọ mahadum n'obodo oyibo ya na arọ anyị nọ n'ime ka ọ ga-adị ọgụ arọ n'abalị 10 Peter Edochie gbara akwụkwọ mana ọ dụrụ nke onwenugo onye bịa be m sị ka ya kele mụ na nwunye m ikpe
bụrụ onye anọ n'elu ka m na-ekene ya na m si unu nnọọ Daalụ nna anyị.